Igbo nwe mmadụ ekelekwe m n'ọzọ. Udo dịrị onye ọbụla bụ onye Igbo, udo dịrị ndị na-ege m ntị. Udo dịrị onye ọbụla, adịrị nwoke m, adịrị nwaanyị mma. Igbo ndị ọma ekelekwe m n'ọzọ. Onye m chọrọ ka nkọwa n'ụbọchị taa, enweghị m chọrọ ka ozi nchọrọ ka nsi gbasara aha. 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 Names n'oyibo. Enwere efe ndị be anyị na-aghọtara ụfọdụ n'ime ha, mana achọrọ m ịkọwa n'ụbọchị ihe gbasara aha ndị Igbo na-aza. Ihe gbasara aha ndị Igbo na-aza. Na ilezi anya n'ụbọchị taa ị ga-afụ na afa ndị Igbo na asụsụ ndị Igbo na-alazi ala. Ụfọdụ n'ime anyị ha mụtazie nwa n'ụbọchị ha gozie ya aha ndị ọcha na in the name of baptism or in the name of n'iwe Christian na ịchọrọ ịbụ ya Christian name. Mụ aghọtakwa nke Christian name. Agụkwara m Baịbụl niile m gụrụ, ahụ ka m ebe asọgbọgwụ mmadụ ahụ maka na onye anamatara aha Kraịst ụlọ nwa. Mana achọrọ m ka m kọwaa ihe a ka onye ma ihe mara ihe. Ọ baa uru ugbu a na nweghị bụ onye Igbo mụta nwa gị na-ebu ya Cynthia, na-ebu ya Linda, na-ebu ya Gloria. Ọsọkọ ya mee na ihe dị mma. Hapụga ya. Ndị oyibo kwuru sị na name shows identification of a person. Name shows the identification of a person. Nke pụtara na akpọ aha gị amara onye ewu. Ọ ya kpatara ị ga-afụ onye ọcha na-aza aha ndị Igbo. Ị ga-afụ onye ọcha na-aza Chukwuemeka. Ị ga-afụ onye China, ịfụ ndị ọcha na onwe ha. Ị ga-afụ onye China na-aza aha ndị Amerịka. Ị ga-ahụ onye Britain na-aza aha ndị China. Ị ga-ahụ onye France na-aza aha ndị Latin. Ị ga-ahụ onye Greek na-aza aha ndị Japan. Ha niile ma ihe ha na-atasị aha be. Mana sọsọ ndị Igbo na ndị Afrịka ndị na-aga aza aha ndị ọcha. Ọ ya ihe m ka na-ekwu mental enslavement and religious deception. Mkpọrọ ụbụrụ isi, mkpọrọ amamihe ka a tọrọ ndị be anyị ha mara. Mana ekele dị Chineke na nzọpụta abịago si n'eze Chukwuka abịa, ma onye chọrọ ịma ihe mara ihe. Kedu ihe bụ aha ndị Igbo? Aha bụ amụma. Lee mmanwụ nke bụ eziokwu, ndị ọcha ma ike dị n'aha anyị na-aza kpatara na ha ji gba mbọ ka agbawesị aha anyị. Ha were usoro ụka na usoro Christianity wee na-agbanwe aha anyị, mana ndị Igbo ama. Enwe ihe kpatara na ndị Igbo ji aza aha CHI na aha ha. Ọ bụ ihe dị ike. Gaa n'ụwa niile, ọ bụ ndị Igbo ndị buru ụzọ zawa aha chi. Chukwuma, Chukwuemeka, Chukwudị, onye ọcha anaghị azara ụdị aha. Ha maka na ike dị n'aha. Mgbe mmadụ na-aza aha chi ya, akpọghị aha chi rie otuto, nnukwute ihe ka ọ bụ. Akpọghị aha chi gị na-eri etinyere mgbe ọbụla. Enweghị mere ka chi gị ghara ịnọnyere gị. Enweghị mere ka ị ghara ịdị ike na mmadụ, ghara ịdị ike na mmụọ, maka na chi gị nọ n'aha gị. And 24 hours 7 a na-akpọ aha, a na-akpọkwa chi gị, and chi gị a na-eso gị. Ndị ọcha chọpụtara ihe niile a wee chọpụta na anyị dị ike na mmụọ. Ha were bịa saa anyị ka ewepụ aha anyị, gbabazie anyị Clinton, gbabazie anyị Kinsley, gbabazie anyị Dorothy, gbabazie anyị Angelina, gbabazie anyị Janet, gbabazie anyị afa ndị a dị iche iche. Ka chi anyị a na-adị n'aha anyị wee kerapụ anyị ka anyị nọrọzie n'ụkpọrọ. Ọ ya nsogbu nwere ndị Igbo. Ọ so na ihe mere ndị Igbo ji nọ na nsogbu n'ụbọchị taa, maka na ihe dị n'aha. Aha dị ike. Ọkwa anyị kwuru si na ike dị n'okwu ọnụ. Ya mere mgbe ọbụla a na-akpọ na-akpọ chi gị a na-aza mgbe ọbụla, chi gị a na-eso mgbe ọbụla. Ọ ya kpatara ihe ndị ọcha chọpụtara ha ji wepụ aha na gbawazie ya aha na-enweghị isi na ọdụ. A na-enweghị chọpụtara na nke mana ndị Igbo na anụmanụ anaghị azakọrọ aha, mana ndị ọcha na anụmanụ na-azakọ aha. Enwe nkịta nọ na ba Igbo na mbụ nkịta ahụ bingo. Ị mana ndị ọcha na-aza bingo. Ndị ọcha ha na-akpọ pet anụmanụ. Mana ebe ndị na-eme ha so isi ma pet anụmanụ. Ụmụ anụmanụ, ụmụ dịsị ụmụ busu nke na nkịta ndị ọcha na-ekugharị n'aka. Ha na-ebokwa ya aha, ha na-ebo mmadụ. Mana ndị be anyị na nkịta anaghị aza. Anyị kwetara na mmadụ pụrụ iche na ihe niile Chukwu kere. Mmadụ dị ihe ndị Igbo na-akpọ special and unique. Mmadụ pụrụ iche. Ị na-aghọta? Mmadụ bụ okike. Mmadụ bụ ihe yiri onye okike bụ Chukwuka abịa. Ọ ya mmadụ. So ọ ya mere mmadụ ji dị iche na ndụ ndị Igbo. Mmadụ na anụmanụ na-azakọrọ aha, mana ha bịazi na-aza aha nkịta na mmadụ. Mmadụ na-aza Linda, na-aza Cynthia. Ka ị na-eboro ụmụ ọdụ nonsense name. Ka e mere aha Igbo amaka. Ị na-aghọta? Na ndị Igbo ga-asị na name shows the identification of a person. O kwesịghị ka ịzaba ha. So ihe aha niile na-aza aha ndị ọcha aha ohu.
maka ịga ha n'obodo oyibo si na ha bụ Clifford, ha marago that na ihe a na-awụ British slave. Isi na ha bụ Cynthia, ha marago na ihe a na-awụ South kwade India slave. Isa Jofre, amarago na ihe a na na ịbụ Latin slave, because each country niile a na nwere aha ha na-aza. So ha nke ọ na-ekpọrọ ha amago na ọ bụ na iwe ohu ha, mana eze Chukwudị ha mana n'ọnwa Chineke ka ewu na enweghị ihe ọjọọ a na-asị ha. Ị na-aghọta? So ya ka m na-ekwu ndị Igbo. So ngwa na nweghị si iwe onye Igbo wee Christian, ka ebe ịgụta na Baịbụl na agbanwere aha mmadụ maka na onye a wee Christian ma maka na onye a na-aga ụka. Ebe ngụta na Baịbụl agbanwere mmadụ ụkwa ofu ndị a na-efe arụsị, ndị a na-agbaghị Chineke, na-agbanwegharị aha ndị Igbo, na-agbanwegharị aha ụmụ Chineke. Ya na ịgụ Daniel chapter 4 verse 8, Daniel chapter 4 verse 8, ị ga-ahụ na eze ndị Babilọn na-efe arụsị. O were aha arụsị ya wee ba Daniel, Ahania ka ọ kpọrọ ya, Ahania, gụọ ya Daniel 4:8 ndị ụka. Ya kwa na ịgụ Daniel chapter 1 verse 6, Daniel chapter 1 verse 6, ị ga-achọpụta na aha agụrụ Shadrach, Meshach, Abednego aba aha, ihe aha arụsị. Ofu onye eze ndị Babilọn na-efere arụsị chọrọ ka mmadụ atọ akpọ isi ala nye arụsị ọ na-efe, bara ha aha. Gụọ ya Daniel chapter 1 verse 6, ị ga-ahụ na aha arụsị Shadrach, Meshach, Abednego. Ụfọdụ n'ime unu na-agụ ka na-aza Shadrach, Meshach, Abednego. Unu agba na aha ajụrụ ajụ, unu agba na aha arụsị maka unu na-aza aha ndị ọcha. Unu chọrọ ịza aha dị na Baịbụl. Unu fili na aha niile dị na Baịbụl bụ ezigbo aha. Unu fili na ihe niile dị na Baịbụl bụ eziokwu. Unu fili na ihe aha niile akpọ na Baịbụl bụ ezigbo aha. Unu fili na ndị niile unu hụ na Baịbụl bụ ndị ezigbo mmadụ, ndị iberibe. Mee nchọpụta n'ụbọchị taa, were chere onwe eche. Kwụsị ịza ịbụ nwa gị aha ọjọọ ndị a dị iche iche. Bụ aha Igbo, onye Igbo ka ha bụ. Ọta m na-ekwu. Ya mere ndị Igbo enweghị kpatara ndị Igbo ji ebu onwe ha aha bụ amụma na ndị mmadụ. Aha ọnwụ na nne na nna m boro nwere ihe mere ji bogo ya, and ọwa amụma ka ha buru na ndụ gị, and ọnwụ okwu ka ha kwubiri na ndụ gị. Ị na-aghọta onye Igbo? Enwe ndị a mụrụ n'ụwa bụ ha ọzọ emena. Enwe ihe na-eme n'obodo aha maka na ndị Igbo kwetere na nwa bụ onyinye amara si n'aka eze Chukwuka abịa. Ya mere mgbe nwa bịara ezinụlọ, ọ bụ amara si n'aka eze Chukwuka abịa. So ndị Igbo kwetere na ya na amara Chineke bata n'ezinụlọ site na nwa, na ha ga-ekwughị okwu site n'aha nwa, ka ihe ọjọọ na-eme n'ezinụlọ ahụ ma ọkwa na-eme n'obodo ahụ kwụsị. Ha ga-ekwughị okwu ka ihe ọjọọ na-eme na ndị obodo kwụsị, ma ọkwa na-enwe ihe ọma ha na-atụ anya ka o mee n'ezinụlọ. Ya bụ ha ga-esite na ọmụmụ si n'aka eze Chukwuka abịa, ma bụ nke bụ amara bịa, na ha ga-ekwughị okwu sụka site n'ụbọchị taa nwa bịara n'ezinụlọ a, ka ihe ọma dị otu a memere anyị na ndụ a. Ha webozie nwa ha aha. Ụfọdụ ka ebere ọzọ emera. Onye bụrụ ọzọ emera ga jụọ eze, ị ga-afụ na enwere ihe na-eme n'obodo ụmụkwa na ezinụlọ na-adịghị mma. Nne mmụọ ọgụ wee so site n'ụbọchị taa eze Chukwuka abịa, ma ebe ọ bụ na nwa bụ onyinye amara si n'aka gị bịa, site na amara bụ nke inye were anyị n'ụbọchị, anyị na-ekwughị okwu site na amara nwa anyị inyere n'ụbọchị anyị na-asụ ihe a na-eme n'ezinụlọ a, ihe eme ọzọ emena, ka anyị kpọọ nwa ọzọ emena ozugbo akpọrọ gị aha. Ihe a na-eme n'obodo kwesị ime, ihe na-eme n'obodo ma n'ezinụlọ akwụsị ime. Gị tolitezie sịrị ịwụzie Kristian na ịwụzie ọzọ bụ gị zabazie ọzọ kọtụ ka odi ahụ zawakwu abbreviation. Iburu onye Igbo na-aza abbreviation ka ọ gịnị ka ọ na-akpa, kwesịrị zaruwe aha n'isi, aha uwe ozi, aha uwe amụma. Akpọghị aha otu esi wee baghị ya, ihe ịrịma ama na ihe ebumnuche ndị nne na nna ji ebe aha na-eme, a na-akọnfam ya na mmụọ, na-akọnfam ya na mmadụ. Ị na-aghọta? Enwe otu onye nwoke aha ya bụ Chukwunonso. Ihe ji ebu Chukwu nso mgbe nne ya mụrụ ya, nna ya nọrọ oyibo, enwe onye na-enyere ya aka. Nwaanyị mụrụ nwa enwe onye na-enyere ya aka. Ya wee mụọ nwa lebe nwa ya, lecha anya sị na ebe ọ na nne m anọrọ, di m anọrọ nso, ọ gara ọrụ oyibo. Site n'ụbọchị site n'aka nwa, site na onye amara nwa Chukwuka abịa manyere m, Chukwu nọnyere m, ya bụ nwa Chukwu nọnye. Otu a ka Chukwu si wee nọnye gidere ya. Enwe ihe kọrọ ya na ntiri rukwe mgbe di ya batara. So ihe m na-akọ abụ aha bụ amụma ka a na-ebu na ndụ. So nke ọ na-ebu na ndụ zawa ya. Agazi na aga aza aha ndị agha, agazi na aza aha ndị ohu, agazi na aga aza aha nkịta na aha anụmanụ. Zaa aha dịka onye Igbo. Akpọghị aha ibe onye Igbo emeghị ihere, emesighị ihere.
iburu onye Igbo iwu na-emere ihe na ọ pụtara na ịnabata Chukwu kere gị bụrụ onye Igbo ka ị na-akpọwere aha ịhụghị onye ọcha na-aza aha onye Igbo ị na-aza Christian name asị na onye ọcha wetara nke onye ọcha wetara nke ọzọ gbaa okwu aha. So ego ebe a mkpọ na Baịbụl ị ga-ahụ na ọnwụ taa ka ndị a bidoro gbawa aha ụmụ Chineke o tego na mbụ ka o bidoro. And ọkwa ndị a na-akpọ colonial masters otu a ka ha si wee bịa na-agba osi aha ya sadị baptizim na ebe Christian name ị na-akwa ihe kpọ ha colonial masters and man whenever there is masters there are slaves. Colonial master ya ha bụ ya ndị bịa colonize anyị ide agwa ya ụdị ndụ a ga-ebi anyị abụrụzi ohu ha ọ bụghị m ajigbakwa enwere m onwe m n'aka ha ihe mbụ nwa eze Chukwu ka bịapụrụ m ihe niile onye lụọrọ m ụwa ezigbote onye ichie ibe nta o mere ọmara ọdịnala mmepe ọfụma ọ kara ezigbo nka were nwụ lụa wee lụkọziere m ụwa nke ọlọ so ama m ihe m na-eme ama m ihe m na-ekwu ama m ihe na-eme m mara ihe m na-eme na nghọta. So Igbo nwe mmadụ otu akụkọ ọhụrụ n'ara kwado omenala kwado ọdịnala Igbo kwado aha ndị Igbo ịmụta nwa n'ụbọchị taa bụ aha Igbo ebozina nwa aha ụmụ aha ndị a dị iche iche aha amụma ka a na-ebu na njọgọ. So o kwesịrị a na-akpọghị aha amụma na-abịasu legoro aha ụmụ anyị na-aza Chukwuka, Chukwu na-edu, Chukwu nọnyere m, Chukwuma, Chukwu ebuka, Chukwudị, Chukwu ka m so, Chinom nso. Aha ọwa ezigbo aha ndị Igbo ka ihe na-agaziri azara Linda zara Cynthia za aha anyị na-ama ihe omine for some people na-aka inye n'ọnụ ajọ nke ihe aha omine gaba dictionary izi ihe kwesịrị ekwesị. So ndị Igbo ka anyị tete nọ n'obodo na-etetesibe n'ụra daalụ na otu aka ọhụrụ na Igbo nwe mmadụ ekele dịrị eze Chukwu ka bịa ma udo dịrị onye ọna na-ege m ntụ udo dịrị onye ọna Igbo bụ onye Igbo udo dịrị ụnụ onye ọna ga-echere ụbọchị taa mee ihe o kwesịrị ime udo si n'aka chi ndị Igbo were abịa ga-adịkwasịrị onye ahụ n'aha eze Chukwu ka bịapụrụ m ihe niile ka m kwuru ise